Anyị bish na-esi esi. Ibe ya le nna nwa eme ya. Banye obele onu, obele onu. Ibe ya le nna nwa eme ya. Akụ ya le nna nwa aja. Mo bò tó mo yà mí akóyẹlẹ nà òun àbáyá. Ìwéyẹlẹ nà òun àjẹ. Akóyẹlẹ nà òun àjẹ àbẹ́yà. Alo. Odogwu eme nwanne m nwachi meleze ọbụlụ ahụhụ ka anyị na-atala ụwa maka iwe ele nna m akụnyele nna nwa aja ugo akụnyele nna nwa agba ya ịma akụnyele nna nwa aja abịa ya ịma vila bọtị akụnyele nna nwa aja. Ọsọlá ọzọ ya. Nwa lọọdụ. Nwanne anọ na akụnyele nna. Vanessa. Onye ọma Vanessa, nwachi meleze ọbụlụ ahụhụ ka m natala ụwa maka ibe nyere nna m akụnyere nna ụwa ya abịa akụnyere nna ụwa agba ya anwụ na-eti mbele akụnyere nna ụwa ya abịa o anwụ na-eti akụnyere nna ụwa ka nje ekene ịdị agbọ akụnyere nna ụwa ya ịdị agbọ na akụnyere nna ụwa agba ya uwe akụnyere nna ụwa ya nne m iwe nyere na odogwu injinia kwachimeleze ọbụlụ ahụhụ ka anyị na-atala ụwa maka iwe nyere nna agụnyere ụwa ụmụ asaa chọrọ ịgba egwu ọ dị ọnụ iwe nyere nna ụwa zere ihe asama Vanessa. Adadiora, Adadiora mai, Vanessa ne malum, onu makanage, Chukwu gozie gị. Onye ọma na nteje abụọ gide. Ọkwa ịnị ya? Iwe Helena, nwa aja. Akụ Helena, nwa agba ya. Ugo akụ Helena, nwa aja ya. Nne m akụ Helena, nwa agba ya. Iwe Helena, nwa aja ya. Nne m akụ Helena, nwa ice. Unu ga-agbakwa egwu o. Ibe a nke a slow motion. Obere oge na anyị ga-enye gị ya.